onye na-agbọ gị nwanyị aga si ya nọrọ ana na ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu. Brown nwanne nwoke ezigbo mmadụ nọzụrụ ọkwa gị na nwunye gị ekwelugo n'ụwa na ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu. Ọ bụrụ onye kpọrọ nwanyị aga n'elu ụwa, ọ bụrụ onye ga-abụ aga. Ihe bụ uche Chukwu naanị ihe ga-eme. Onye na-esi onye imi yaraba ọnụ mmadụ abụrụ ọnụ nna m. Congratulations to my brother, big congratulations. Brownie odogwu agbọsọ ọgụ na n'ọzọ bụrụ nke anyị, ọ nwanne m ka ị bụ. Chineke megoe. Akwụkwọ nsọ sị na is not of him that willeth nor runneth, but is of the Lord that showeth mercy. Nwanne gị nwoke bụ Ijele n'ọzọ bụrụ Ijele worldwide. He's here to say a very big congratulations to you. Many have said a lot of things. Many has mocked. But thank God that today he has proved them wrong. That God is the one that showeth mercy to whom he wants to show mercy. So many men out there would have sent their wife packing. Ọtụtụ ụmụ nwoke ga-achọ na nwunye ha sị ya na be nne gị na m na-anụ nwoke makwa ya bụ afọ 10 years of marriage. 10 years is not 10 days or 10 months. I want to say very big thanks to Almighty God. Chukwu okike abịa ma bi n'eluigwe nke nyelu gị na nwunye gị ọmụmụ. Wee na-asị na ụzọ nwa batalụ bụ ụzọ nsupe. That more are to come because God has started a good thing in your family. Wee na-asị gị ezigbo mmadụ n'ọzọ bụrụ our celebrity. Brownie Ijele nwanne gị nwoke na-asị gị congratulations. Ijele bana mmanụ mgbari ga-atụ ojele mmụọ.